nụrụ nwaanyị ya na ya na-abọbata wee bili fa mụọ nwa nke izizi ọbụlụ nwaanyị, fa mụọ nke abụọ ọbụlụ nwaanyị, fa mụọ nwa nke ịtọ ọbụlụ nwaanyị. Ọsị m nne ya na nwunye bido jụba ajụjụ etu esi amụ nwoke ya ọta na jụba jụsịa fa traịkwa ọbụkwalụ nwaanyị. Ọsị m nne fa traịkwa ọzọ ọbụkwalụ nwaanyị. Ọsị m ike kwụlụ ọtọ gwụ ya mmadụ wee sị fa na fanye gap ịghọta na fanyegodu gap fa wee decide ya ka fanye gap. So ha wee nyebe gap. After 2 years 3 years nwunye dị ime ọzọ. Ya na-emekwe ya tinye enyi ewelo ya tinye enyi ewelo ịghọta anyị wepụta withdraw nke a na-eme. So obubi ebusi enyi m onye ọbụla nwa nwoke. Fekene Chukwu ọdụbakwa pịa ọdụkwa ime ọzọ. Fe ebubekwu ebugide ebusi enyi m onye ọbụkwalụ nwa nwoke ya wesị a n'ozuko. Ịghọtara na duto na ọmụgwọ ụmụ nwaanyị arụnne n'ozuko kafa wee nwee ike zụkwuo ofe ọfụma. So ụmụaka niile na-eto maka na ifefa jizi kịta bụ gịnị 5 girls and 2 boys ọkwa ụmụ 7. So ọkwana ya. So along the line arụnwụba nwa ya nwoke dị ọkpali ya na-anwụ ya. So ya ha wee dulie wee gaba ụlọọgwụ wee luo wee treat bie. Anọgide dọkịta si na o nidela ọbara mana before dọkịta si na o nidela ọbara na nwunye na-abala ụlọ na nwunye ya nọgo like 3 days ya wee sị anya na bakia chenji enye ghọta kịta anyị si ụlọ ọrụ bịa sị na nsogbu adọrọ ka aralụ na hospital ụtụtụ ka ọ bịakwa take over ka jebe ọrụ maka na ndị ọzọ nọ n'ụlọ do na nwanne ya nwaanyị bịa na-enetefe anya mana still ụmụaka na-eme ise mama fa ọkweghị ghọtago. So dọkịta wee bịa wee sị na nwa a nidela ọbara. So ọkwanye anya wee sị dọkịta na ọnya bụ papi anya test anya ka o were ọbara. Dọkịta wee test anya wee kpọọ anya wee sị ya esi na ọ gị mụ nwa. Ọsị ya ọsị ya na a ga-echelu nwunye gị ọ bụ na nwunye gị bịa ka test kwuo onye ya wee sị ya kedu ọ na ọbara ya machira. Ọsị ya na ọbara nwa afọ dị iche na ọbara ya nya entirely ịghọta na. So ọsị ya ọsị ya ya ghọtakwa ke ihe ime. Dọkịta wee sị ya na ife ya chọrọ ịgwụ ya ife a na ọ bụrụ ife a na-agwa ofu onye ịghọta mana o nwere ka ọbara ya na ya na-abọsị wee macha atọ. Ya wee sị agwụchimesi na ọ bụrụ ọnwụ ya ọba nkịtị. Ọsị agwụchimesi na ọ bụrụ ọnwụ ya ọba nkịtị. Ya wee sị anya gwụ ya na ọ karịa mma na ọ gwara ya bifo nwunye ya abịa ka amalụ ka a ga-esi wee mee ife a na nwoke ka ya bụ ya biko ya ma elie asị nwoke ibie. O wee sị ya na ọ bụrụ ọnwụ ya. Ọsị m na-etie ebe ya wee yọọ dọkịta wee sị ya biko n'afa mụrụ ụmụ 7 5 bụ nwaanyị ebe ọ bụ nwoke n'afa chere eche wee bịa ka mụọ ụmụ nwoke na abụọ na ya chọọ ka a jee kpọtakwuo nke obere ka o chekiere ya ka amalụ ma onye nwa mụrụ ya. Ya biko ya chọrọ ka nwunye malụ atọ maka na ya ka dọrọ redi ịgbasa famili ya. O wee sị oke ebe idubere dị ịgbasa your family na ọnya nwa ka a ga-eji wee mele gị mana ọ bụ nnọọ ife ga-agbasa family na ya ma ngwa gị na ya agwa gị before your destiny. So ya akwụsị ụgwọ echekọta ọbara wee tile nwatakịrị. So ọkwana ya na dọkịta wee kwụsie ya wee sị nwunye ọ bụrụ na ọ na-abịa echi ya kpọtara ya nke obere ka afọ ya. Nwunye wee na-abịa echi niile kpọtara ya nke obere kpọtasịala ya anya ya na ya na-abụ n'ụlọ ya wee zie mami ya jee ka o gote efe zipụ ezipụ mami ya wee jebe. Dọkịta wee bịa wee mekwala ọbara nwa afọ wee nene ọ bụrụ na ọ bụrụ nke ya. Ụmụ nwoke na-aba afọ nwunye ya mụọlụ ya o nwere nke bụ nke ya. Ọsị m nne ike kwụlụ ọtọ gwụ ya ife a bujisie enyo aka na ụkwụ ya ike kwụlụ ọtọ gwụ ya ya mụrụ ife a ga-eme ya mụrụ ebe a ga-ebido kedu ebe ọ dị ụlọ ka ọnya bido kedu ebe ọ dị ụlọ ka ọnya bido na ife a mụrụ bụ 5 girls ya mụtara nwoke. Ụmụaka na-abụọ kafa bata n'ime ndụ ya ya dụsiala happy ya dụ happy very very happy. Kịta fa bụrụ nke ọ bụkwa anụ na ya sị kịta nwaanyị achọrọ ụmụaka na-abụọ pụọ bie na-ekpodo ụmụ nwaanyị na-ese without their mother. Kedu ka ya si ha sụfa kedu ebe a ga-ebidobe
ọ sị m nne na nwunye ya mụrụ ife nwaanyị na-akọ na mana ọ ma na o nwee ife chenji na ndụ ya. Akwa ịghọtago na ọ ghọtara mana ọ mara ife ọ na-amụ imi na ana ka ọ malụ. Ụjọ jie akwa ịghọtago. Ọ nọgide jejụba dọkịta si dọkịta bụ nwere ife ọ gwalụ di ya. Dọkịta kpọọ ya sị ya na nwunye bịakwa na-ajụ ya ajụjụ ya sị ya na o nwere ife ya gwalụ di ya na ọ bụgodu na o nwere ife ya gwalụ di ya ya jee ka ọ jụọ di ya kedu ife ọ dị unu ka ọnya mee. Ọ sị m nne ya na vileji wee jekọọlụ papịa kọsịalụ papịa wee sị ya nwa m ginye taịm ka eche nya eche ginye taịm ka eche nya eche maka na ọ bụgodu na ịnụta nwaanyị ọzọ ị maara ma ị ga-amụ nwoke. Ebe ụmụaka na-abụ ọfụgologo anya na-akpọ gị papa andị na nwunye gị che na ịmara ife ya mere which means na ọ ka na-ezu ya ezu ọ bụ ịghọtago ka ịhapụgo di ya. Ọ sị bụ nne m ike gwụrụ ya na ya mara ife ya ga-eme ọ bụrụ gị kedu ife ị ga-eme. Ị ga-agwa nwunye gị chụọ ya ka ị ga-ahapụ ya zụba ụmụaka fa niile bụrụ nke gị as long as na fa dị healthy. Maka na ife ọzọ ya gwa dọkịta ya cheki bụ ma o nwere nke bụ SS ọ sị na ọ nwere na fa na-abụ kwụsị mma. Na ịma na o nwere ndị na-enwe more of akwa ụmụ nwaanyị ifụlụ ụmụ nwoke ndị a na-asị na nwunye fe na-amụrụ fa nwaanyị nya fa nwere akwa nwaanyị maybe 80/20 or 70/30 ịghọta ebe na-eje. Then ndị anụnwa ọ ga-abụ ifụfa na-amụ nwoke fa nwere the same thing and ọ bụrụ na ị ka nwa akwa nwaanyị ị nwere slim chances ịmụta nwoke. Ọ bụrụ na nwoke ka ị bụ ị nwere slim chances ịmụta nwaanyị. And ebe ọ na-aka njọ bụ ọ bụrụ na ị nụọ nwaanyị akwụ ya dụkwu slow ịghọtara now like ọ bụrụ ụmụ nwaanyị ga-abụ if they can target mgbe akwafa ga-drop they can target it ya very well ọ drop fa amalụ na ọ drop go ọ ga-ebidogodu n'igbufe mgbu na one side of the stomach ịghọtara na mgbe afọ ọmagolo na ọchago the more the pains na-increase the more ịfụ na ọ ripe bago. Ọ bụrụ na the pains feel like i release ma na ọ drop go ọ gbadabago to your destiny ịghọtara na mbụ na ị mara pinpoint ya like that ịma na ọ ga-afịagara ịmụrụ onye afọ nwoke. Ịghọtago na maka na ịma na ụmụ nwaanyị na-anọ lọnga n'ime afọ karịa ụmụ nwoke ịghọtara na yes ha ga-agbalụ potom jagam tiwele ebe niile bịa but obere oge anwụsịsị afa mana nwaanyị nwere ike ịnọ di ya 3 to 4 days kakaraka ya fa na-esi n'afọ wee bụrụ nwaanyị kpọkịlịkpọ akwa ịghọtago mana ụmụ nwoke ga-etiwele ebe niile lute ọ bụrụ na ọ fọrọ akwa mgbe ụfọdụ 24 hours o tinyekwa onye obele ife daset akwa ịghọtago. So n'ọnya nwa ịchụọ m nsị gị nna nwa niile bụkwanụ nwa nwa niile bụ nwa. O nwere ndị amụtara at all o nwere ndị mere adopt o nwere ndị afụrọdada anya sef fe nwere ego fe nwere akwa fe afọ ọkwa onye ga-ekunyefe fanọ akwa ịghọtago. Ọ bụrụ na ịgwa nwaanyị a destin na o nwere ike gbasaa unu ọ bụgodu na ọ gbasara unu ga na-ebizi like cat and dog. Ọ bụrụ na ị jụọ m nsị gị as long as na ị chọrọ ikipụ ụmụaka agwala nwunye gị ma ị na-arụkọ na ọ bụrụ unu mee ka a ga-asị na ị marọ ka nwunye gị wee ka na-enyekwe gị exactly ife ọ na-enye gị since ị na-anụ ya. In fact ọ ga na-alọvụ gị mmụọ. Ọ bụrụ na ị chekie ka ọ mụsịrị ụmụaka afọ lọvụ o nwere n'ebe ị nọ ga-adụ mmụọ because ọ ga na-achọ ka o meta ife niile perfect ka ị ghara suspect ka ị ghara ichek. Ịghọta ebe m na-eje ma ị jụọ m sị gị move on with your life move on as it is. I'm telling you maka na ọ bụrụ na ị nụọ nwaanyị ọzọ you're not sure still. Ọ bụrụ na ị nwere akwa nwoke ị nwere kama na percentage edulo ịghọta na and nwunye gị bụkwa onye amara pinpoint mgbe akwa ya little nwekwa ike ọmara pinpoint mana hormonal imbalance mgbe ụfọdụ na-ejideta ife niile skatasị ịma nghọta ndị na-enwe irregular. Ọ bụrụ na nwunye gị na-enwe irregular destiny nwere ka o si ama ọmasị aka n'imi wee malụ
ma be ya tago ike gwụrụ. Jụọ m nsị gị nna m hapụ ihe a. Zụba ụmụ gị na-etefe anya only you and the doctor and your wife ma ife melụnụ. Maka na ọ bụrụ na ikwuo ife a kịta ụwa niile anụ ya, ụwa niile dosi anya nwere uru ọ ga-abala gị. Onye ọbụla na-elezighị anya ka amalụ mgbe ị ga-amụta ya bụ nwoke. Nwaanyị na onye ga-anụ gị after 7 kids. Biko ụmụnne m tinye ọnụ n'okwu a because mụ nwa adịghị ekwu okwu skata. Biko ana m ayọ unu ayọ, anyị adịghị ekwu okwu mgbasa. Biko ịmago na ụfọdụ ụmụ nwaanyị adụ more desperate than ụmụ nwoke, fada enwe ndidi. Ịghọtago? O nwere ebe nwoke na-aka nwaanyị enwe ndidi, nwee ebe nwaanyị na-aka nwoke enwe ndidi. It depends, maka na nwaanyị amụtara nwoke na-efe ile na ya ka agbanyere mgbọrọgwụ na be di ya. Ọ bụla ife tradishọn mere ụmụ nwaanyị. Onye amụtara nwoke ọ dị ka ụwa ya niile agwụsịgo. Onye amụtara nwoke ọ dị ka ọnya ji ịda na mmiri. Onye amụtara nwoke ọ dị ka ọ na ya bụrụ mmadụ, ka ọ na ya tọbe ime, ka ọ na ya amụbe nwa. All these things. Ọ bịaza nwaanyị can go any length iji wee mụta nwoke ka o wee were ọkpụ na-abụkwụlụ be di ya. Ike gwụrụ. Ọ bụrụ na o si na ụmụ nwaanyị abụrụ nwa, all these things kọsịrị ife a. Traditions. Ndị bụ nwa na ndị abụrụ nwa, ndị ga-anọ na ndị ama nọ. Ike gwụrụ. Ndị be anyị, daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ.